So guys, watch this video. Don't skip it. Watch it to the end and see the kind of atrocity that happened in our place. Chai. Alanya now, when you look at the video, you see that these are some of the boys who held the Aba Road and Airport Road hostage 2 days ago. Ihe ụmụazị anụmanụ ụmụ Fulani gara cheshi Aba Road na Airport Road. Ndị si Aba agaga ma Lagos ma Enugu ma ibe ụlọ ha gaga achọrọ ime njem agaga cheshiche ha ụzọ ha stop before a stọpụrụ ha before Airport Junction. Ndị chikwenu ma Lagos ma Enugu ma ibe lekwe ha area ma Lagos ma agagazi Aba ha stop before Airport Junction. N'itigi ụzọ ụzọ itigi isi ụzọ airport ha gbaṅụ ha bụchiri ha unload your passengers buru ha baa gị ime ọhịa kemgbe 2 days. Ụmụ anụmanụ so ha nwara ihe ekwuolie that mmụọ na mmanụ nọ n'ala Igbo agaghị ekwe ha survive ọ n'ala Igbo. Ha na-eme Enugwu Hausa ibe ha mere mie they may survive elsewhere, but not in ala Igbo. Okay, so look at them. So joint effort of ma army, ma police, ma under DSSS. So they jointly combed the bush, all the bushes around that Airport Road and the Ngor Okpala area, that airport.